ekene m na ise ekene ọra mmụọ ekene ezumezu ekene arọbụnazụ ọ na orumiri ka anyị nọ ile ọma anyị na-ekpe bụ ile ọma ngwụcha arụ ịyalụkụnata ọbịa ọ ile ọma ngwụcha arụ ka anyị na-ekpe na tata bụ njedebe n'ọnwa ikpeazụ wee sị ka abịa n'orumiri wee bịa kpọọ mba kene orumiri mmiri bụ ndụ mmiri bụ ihe ọma ihe niile dị mma bụ na mmiri ka o si were akụ anyị bịakwa na ọlụlụ ebe anyị na-ada abịa ibe adị mma ndị anyị ji ekwe ndị anyị ji aba anyị si na ya bụ ibe anyị bịara ka ọ wee dị mma anya ka anyị na-eme na arọ ọnụnwa bụ arọ 2024 na manara achụ arọ achụ ihe m na-ekene bụ ekene ka m na-enye arọ na arọ ọmalụ mmadụ nne ọkụ igwe ka anyị tinye ya dụ na ndụ anyị anyị ewetara iru ọma n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ onye chewela anyị ajị unu were ajị ọkwụbaba ụgbọ na arọ ọnụnwa ka anyị ji dị ndụ dufuo wee nọlide arọ wee lụọ oge dịka oge ka anyị adụ ndụ wee be arụ ọzọ ya bụ arụ ọzọ bụ echi niile na anyị ka na-aganatakwa n'orumiri na anyị ka na-aganata n'orumiri nka na ibe dị mma ka a na-enwe niile ụzọ dị mma aga anyị ugboro na eduma nwoke ihe mere na-eze gwuo mmọnwụ n'ọnụ eze gwuo enwe n'ọnụ ọwụlụ mmọnwụ ike gwuo n'ụlọ ozuru nzu obodo ọbụla tere aka nwere ndị ọbụ na-aghalụ mba ntinye ebe ya na-achọ ekele orumiri anyị ọrụ ndị osu obodo ya ji maka wee bịa wee ọma ihe dị mma ekene m Chukwu oke ekene m ndị iche ekene m arụbụnazụ anyị si na tata n'oworo ọ tata bụ nkwọ ikpeazụ na arọ na ngwụcha arọ ọile ọma ka m ji bịa ọile ọma ka eji aga n'ugwu wee na-akpọku unu bụ orumiri weta ozu nwoke na na ọjị na ede wee na-akpọku unu bụ orumiri ezumezu orumiri ọrụ orumiri anyị si ka unu zuo oke abịa ike ile ọma o ka anyị wee ekene ngwụcha arụ n'ọmụmụ chi bụ ụzọ nwa nwe oyi bụ ọnwa bụ mmiri enwile ọzọ igbo ndụ oge ọgwụgwọ gbara mma eji ebe n'ụzọ nwata meghe ọgba ndị ilogharị ọmụ na eze nwaanyị Ugogbo Chukwu Nwankwọ anyị bịara ikpe ile ọma
na ichie Osinachi Ibekwe a na-eli akụ a na-abịa anyị na-atọ bịara ikpe ile ọma maka chi arọ wee sị na anyị kenele unu ruo orimiri kene unu bụ ndị ichie kene unu bụ ezumezu kene unu bụ ndị iyi ụwa ndị otu ọgbanje na unu nyere anyị ndụ anyị wee dugide ndụ na arụ ike wee nọgide site na mbido arọ wee nọgide wee nọgbuo wee na-aje na njedebe ka anyị bụ isi arọ nnọgbutekwu arọ ka anyị ga-adị ndụ n'ọgbụ arọ wee sị na obu gị wu ugogbo nji awụzọ agagwo echiche nwa agbala aka ibie obu ụzọ egwu Diamond Queen Decent Queen Stainless Queen Queen Gold ọ gị wu nne m ụlọ ọmụmụ ala na-azụ nwa orimili nje n'ọbịa anyị si gị nọ n'obu unu ka anyị nọ orimili achịghị orimili ikwu nne m achịghị mmọnwụ ugbo unu bịara nwa akpaka anyị sikwa unu zute n'oke odu unu zuo oke ọgba na-achị anyị si unu bịarakwanụ a wee sị na orimili nye wee eze nwaanyị ugogbo oyibo bụ ọbịbịa orimili ọbịbịa anyị si gị bịarakwana ọbịbịa ụmụ ụjagwo anyị si unu bịa ọbịa ịmụ ọka anyị si unu bịarakwana ka unu bịa tinye aka ọgịwo nge na-akpaka na ọbịa ụmụ okpuru orimili ikwu nne eze nwaanyị ugogbo oyibo sikwa unu zukwe n'oke ya tinye aka wee kwuwe orimili ya bụ ichie Osinachi Ibekwe kwuo orimili be nna ya wuo ọlụlụ anyị si ọlụlụ na ana nne ise ana iri ana iyi a sị ka ị bịarakwanụ na nwa uwe Osinachi Ibekwe na ọ kwatara ivu wee sị ka ọ kpee ile ọma ngwụcha arọ na ọ na-anachighetekwa echi niile ịbịa kpee ile ọma mbido arọ wee sị ka okenye unu ekene na unu mere m dị adụ ya na ezinụlọ ya dụ ibe niile bụ ibe chelie n'iru na-arọ ọnụnwa na o nwere nke o bulu ego ebu o nwere nke o ji eyọ ayịyọ na ọ na-emie unu na-eweta ya bụ ego ọ na-emie n'aka ya o jire bankị ụgwọ o jire oyibo ụgwọ n'ọbụ ka m kwụ n'isi onwe m ejire m oyibo ụgwọ ejire m bankị ụgwọ ibe niile bụ nzube niile challenges niile na-adụlụ mmadụ na-abịalụ mmadụ bịalụ m n'ọrụ ọnụnwa na anyị jọmpụchara ya pasịcha anya ma mgbe ọdụ ka kedu ka agwọ asị ka enebe ndị anwa anya malụ ibe ya eme m malụ ma ndị anwa ya aba na be ndị ilo soche mmaba kwụlụ na-eche ọ ya bụ onye titi isi kaba bee anyị na unu rulu anyị na-agba izuzu kedu ka a ga-eme ọdụmma a na-abịakwute unu na-agwa unu na-ekwenụ ka o si dị ọkwa unu bụ ndị anyị nwere ọkwa unu ka anyị ma unu makwala ibe unu ji wele ka unu makwa ka a ga-eme ka ọ dị mma ibe ka ọwụ ka anyị na-agwa unu na-ekwe na elo ekwu onye ugboro na-abọ na ịtọ unu esi owu ụzọ meghee ụzọ ibe adị mma o wee sị na onye ọwụ ka ọ dị ya bụ ugogbo oyibo na ndị niile ma ele o si were alụ ọlụ ya ma ire ma mgbogo ma mgbede o nwere onye o ji ego alụ ego nke ọ chụtara ọnụ chụtara ya ọzọ unu mere o nwere onye o ji ụgwọ o jiri oyibo ụgwọ ọ na-ejela onwe ya ibu unu chụtara ka o ji were eneta onwe ya ivu abịa niile ma ivu dekoreshọn ya niile ma iwe niile o nwere o ji were alụ ọlụ ego ọnụ chụtara ya ndụ ka unu nyere nye arụ ike arụ ọkụ a na-aza ahịa onye ahụ pịtọ ọ na-ewe ego o ji na-eje n'ụlọ ọgwụ je na-etinye ego n'ụlọ ọgwụ kwa mbọsị a sị na ara ncha niile unu gbụrụ ya ọ bụ ọzọ n'ime onwe na onwe ma anara na m ahịa arọkwụla arọ a sị biko ekene ka anyị ji bịa wee sị na arọ nke nwa anyị aba echi ka anyị dụ ndụ maka na onwe ndụ na-eche ibe ba ga-eme na-akwado eleba si ya eso anyị wee nwee nwoli ọṅụ na-arọ ọbụ n'ụwa mana ebe a nwụchaghị ụnyaahụ o nwee ndị nwụrụ ụnyaahụ anyị wee na-ayọ unu tata dị ire nwa ndị mmadụ ma ndị hụrụ mmụọ n'anya ma ndị na-ekpenụ
ka ọ dụlụba na mma anyị si na o nwere onye agha achọ ntata onye ọbụla ya ba arọ ọbụ ọnya bụ ọba anyị na-agọ taa na mmiri bụ ndụ mmiri bụ iwe ọma ọdụ mma bụ na mmiri ka o si abịa wee si biko nụ anaghịrị ekwugbu unu n'okwu na ibe anyị bịalụ wee ekene abịara m ka m chụọ arọ ana m achụ arọ onwe arọ ndowere onwere nke m mere mgbọ onwere arọ nke m mewere amagwụ m ka esi ya emewe arọ mgbọ ana m eteta ụlọ ụtụtụ chiwe ụtụtụ ntokwudo ụbọchị ka ihe anyị na-ekwu okwu ya bụ ụbọchị ka anyị na-ekwu ka Chukwu na-agọzi anyị n'ụbọchị ihe dị mma nwere ụbọchị na-abịala anyị ka anyị na-eliju abụọ n'ụbọchị na-akpata ego n'ụbọchị na-emepụta ihe dị mma n'ụbọchị wee na-achịkọta ya bịa na ngwụcha arọ aka akụta anyị iwe aka gịnị na ndị agha enyela aka riri nne onwe ndị na-atụ anya enyemaka n'aka anyị aba bụ ndị ahụ na-atụ anya enyemaka n'aka anyị anaghị aga ọgbọ ka anyị ọ bụrụ na ya na-atụ anya enyemaka n'aka anyị mba kama na ibe anyị na-eme bụ na anyị ya na-elote ndị nyela anyị aka mgbe ọdụ ka ekedu ka agwọ ọ nlote ka anyị ya na-elote ndụ ahụ na-ekeneba ekene na ọ dụrụ obere na ọ bụrụ na onye ọbụla ezuru iwe ọ na-eli na bie ma ọ na o zuru iwe ọ ga-eli n'onwe ya anọ iji wee na-eme onye nwekwa enyemaka ka ọ na-enyele onye n'idile onye nọ na mkpa aka mara na inyecha aka na onwe ndị ya elote wee si biko na unu mee anyị eze gọzie anyị a na-enye ya bụ mmadụ ka nwaanyị agbata mmadụ ka nwaanyị unu gọzie tiwe onye ụzọ onye ahụ aka ji foto tata unu ya agọziri anyị Chukwu Okonkwo onye amụma nwa ọgọ onye ahụ aka na-ejiwe ya bụ foto anyị ka o jifu mmadụ ka eji wee na-ayọ n'isi eze nke n'ọhịa Obiora Ilonwa gọzie na-enu nwunye bụ onye Ebuchi na ọ bịakwara n'obu anyị ụnyaahụ abịa gbata mkpu wetara anyị mmiri ọkụ weta ọjị si na ọka o wee ekene na ọ ghara elozo nwa aka nwa iwe nwa na anyị mere mgbe gara aga ọkwanyere iwe nwa anyị na-ekwu ọ mmadụ icheta na ọ bụrụ na onye a na-echeta abịa abụọ a na-ezuru iwe olulu kama na ọ na-eme onye anwụ ọgwụkwa onye nọ na mkpa ewee nye nwela onye anwụ aka wee si biko na ndụ ya bụ onye Ebuchi ga-adụ onwe ebe o si emejọ mmụọ unu gbaghara ya anyị si ndụ nne m Adamma Egwuọnwụ ga-adụ ndụ Ọnwụọma ga-adụ ndụ Ụkamaka ga-adụ ndụ Chinwendụ ga-adụ ndụ Mmeyọ ga-adụ ndụ Ụmụazụ Ụka a sị na ndụ ha ga-adụ ndụ Echezona ga-adụ ndụ Ọlụilu ga-adụcha anyị ma agụkwa na ndụ ya bụ Ada Azụka ya adụ ndụ Favour adụ ndụ Amanda ma Chikamso asị m na ndụ agha adịcha asị m na ndụ ya bụ ụmụ nwanne Ugogbe Oyibo ga-adụ ndụ ya bụ Udochukwu ga-adụ ndụ Oke Osisi ga-adụ ndụ nwanne ya nwaanyị ya adụ ndụ Ugogbe Oyibo na onwe ya adụ ndụ Iruka bụ nneba ndụ ha ga-adụ wee na-ayọzi unu chụwa ndị ilo asị ndụ unu ga-adụo ihe ọbụla bụ nke bụ mkpa onye asị Chukwu na ọdịnala ya emezula onye ọbụla nke bụ ụzọ onye si achụ asị m unu ya emewe ụzọ ụfọdụ ọchụchụ ego a na-achụ ụfọdụ anaghị abụcha n'ọnụ usoro ahụ ka akara aka mmadụ kama na ọka a na-abụdugo ndị ọnụ anyị sị na Chukwu na ndị iche emerela onye ọbụla ụzọ ebe ọbụla bụ nke bụ akara aka onye anyị sị na ọ ga-abụ odo n'igwu onye tinye aka ọ gazie elie onye zụọ ahịa onwe ụlọ elu ọlụ obere ọlụ nnekwu ego anyị na-ayọzi unu ka unu weta ndụ enyemaka bụ ndụ detinye ya pasị anyị ọkwanye ka anyị na-ayọ unu wee sị na ndụ ụmụ okpu ga-adụ ndụ Anaọka ga-adụ ndị ikwu nne m Ụmụagụinyi Enugu steeti asị na ndụ ha ga-adụ ndị Inyi na-eso omele asị ndụ ha ga-adụ ndụ Amachala ga-adụ wee na-asị ndụ ndị niile anyị na-alụlụ ọlụ ndị anyị lụgoro ọlụ ndị aka anyị bagoro na ndụ ha ndụ anyị ka ya alụlụ onye ọbụla ga-adụ ndụ bara n'ọbụ anyị wee sị na nzụka ndụ mma nzụka iwu nnukwu nwaanyị n'ọnya ka m ji bịa wee sị gị Ugogbe nwaanyị
asị nke itiwo ma zewo na anyị na-anya na ọgọdọ na abada na nwere onye ọ na-akwesị n'ukwu amachiri ya ọtọ mma wee sị na iwe anyị na-ekwu ka iwepụ ihe ibele na ndụ m a na-ekwu nke anyị mere ka anyị na-eme ọzọ n'iwe ọma agbakwa anyị dịka izu na anyị eme mgbakwa n'iwe anyị kwuru ekwucha anyị anọrọ anyị bata ekwughelie maka obodo ọbụla tere aka nwee ndị ọdụ nso na-aghalụ mba abụ mba eze gwu enwe n'ọnụ ọbụlụ mmọnwụ ike gwu onye ori nzi ka ọ na-ezi ka a na-adụ onye ori ọdụ ka o ji obi ihe anyị na-ayọ bụ ụka nke anyị lụrụ anyị aka n'ọnya ka anyị ji wee na ịnụ nye bụ ugogbe oyibo ọ bụ ọ na-eje bụ ọlụ ngagharị dekoreshọn ndozi ibe ka ọ dị mma ime ka ebe a na-eme mmemme ka ọ dị mma dị ọcha anyị si nke unu n'ebe kọnekshọn ọlụ nnekwu ego onye bụ ọba anyị na-aga ọlụ ya anyị si ebe ọbụla ọ na-eje ọlụ ukwu na-edozi ogologo ụzọ ka okporo ụzọ na-erube isi oje ka o jee lụọ ka ọ na-alụọ ọlụ ọbụla ọ lụrụ nwoke na ọ ga-adụ nwoke mma ọ ga-adụ nwaanyị mma ọ ga-esi na ya na-enweta ọlụ na-enweta iru ọlụ anyị enwetara ọlụ ego nke ọ na-enweta ọ na-alụta n'ọlụ anyị etinyebekwu ego n'elu ego iwe anyị kwuru onye alụchala ọlụ ya bịa mma onye ahụ tikwu aka na akpa melie mma wetara kọnekshọn ọnya ka anyị na-ayọ unu anyị si gị wee eze nwoke oriri eze nwoke ite ego ekene gị wee orimiri batala abata gị wu nnukwu agbala nwoke na agbala nwaanyị anyị si na anyị kenele gị anyị si gị tiwolie ụzọ ọ bụrụkwa na ike nwetara ego eji wee mee ma anyị na-anya egwu na mkpa karịrị wee sị na gị egbune mma ka o si dị nkọ ọ na-agba n'ụta ka o si wee dịrị unu na-enye anya n'ime a sị unu tiwozi ụzọ mmọndụ ya agba ụtọ agbazina mmọndụ na-emebi iwe emebi mmọndụ na-esi ọnwụ esizina mmọndụ na-ewe iwe ewezina ọnwụ unu ka ọ bụ ọ nọgoro n'ime unu ihe ọbụla o mere ka ọ ga-eme ya echi wee sị biko unu mee ka iru ọchị wu ya meele na ewu ọ bụ n'obi o nwere ihe ọ na-ayọ unu mezuo onye na ndụ ya ka iwe leburu nke ndị ilo ka anyị na-ayọ unu mezuoli enye a sị na mụ nwa na onwe nwuchi bụ ụzọ nwe onye egbu ọnwa agbo na nna ayọ unu mezuo ndụ nke nna ayọ na-enu nna anyị na ọ nọ n'aja agụ a sị na ọ ya abatakwa na ndị ichie unu weta ego eji ihe mmiri dị na ya nna anyị agha akwana ya akwa ọ gharala oke onwekwana onye ọ dụrụ ọkwanụ m onwa ka ọ dụrụ ọkwanụ m onwe a naba abụ m onwa n'elu mụ na anyị mana ekene m unu ekene ndụ mmadụ arụize ndụ mmadụ ndị na-agbata mkpu enyemaka ndị na-enye aka o wee wuli abụ na nna eme wuli abụ na nke a na-eme na-aga aga ụzọ ọbụla onye si na-enye aka were na-enye aka ka anyị wee dị mma site n'iru gbasara ọlụ mmụọ na ọ bụ na ibe anyị na-eme n'anya a sị Chukwu na ndị iche ga-agọzi onye ọbụla ọ bụ iwe ọzọ m na-agwa unu nna ya unu bụ mmụọ anyị ma na arụ agwụbago n'ọzi mbụ nkeji na one na one na nchịkọta ya dị iwe ọma na-emekwelu mmadụ n'ụtụtụ iwe ọma na-emekwe n'aṅasị ọ na-eme n'ehihie a sị unu butekwa akụ arọ unu butela akụba arụ a ọdana unu butekwelu a sị unu bute akụba unu meelu onye ọbụla mma onye na-atụ anya iwe ọma meeli onye enwere ezi olileanya unu jee ka unu tụta onye anwụ gozie onye anwụ ka o soro ibi aṅụrị ọṅụ unu mekwu anyị jide ibe anyị ga-enyekwu ndụ mmadụ unu mee anyị jide anyị ga-enyekwu ndụ mmadụ anyị welite aka onye ka anyị ji ayọ unu ka unu mee ka anyị aka kụta anyị iwe anyị na-alụ ọrụ mmụọ n'eziokwu na-alụ ya n'obi umeala anyị anaghị alụ ya n'anya ukwu unu ya agọzi anyị maka na ebe onye na-alụ ka o si elu anyị si na o nwere ndụ niile ndị anyị lụgoro ọrụ ndụ ọ gazichegolo ibe ọma megoro walota anyị anyị na-abụcha ụfọdụ mana anyị akwa ayọba ego maka na anyị aghara ahịa ego nwa mmiri anaghị akụ ọta anyị ya na-eme anyị aghara ayọ mmadụ ego onye ihe ọma mere mana na ele anyị na-abịa n'oriri na-adana na oriri na-adana na ụlọ na-eje n'aja agụ na-eme ihe dị iche iche ọma na anyị tala arụ na ndụ ya onye a nwe agbatala anyị na ọ bụrụ mgbe anyị nwụrụ wee wunyebe aka maọbụ onye anyị nwụrụzia wee kọwa isi ibe anyị na-eme maka na ibe na-ewu n'obodo bụ onye ọbụla dị ndụ na-eme ọfụma anaghị etu ya
anara eto onye ahụ na onye ahụ nwezie ka o si wee talide abụ wee nwụrụ ojekwa weftewe iwe onye ahụ mere ebido chetawie ụfọdụ ọgbawa na net ndị ụfọdụ ewelie wee nwebe ego enwebe mbụ viewers mana ebe anyị nọba na-avụ isi n'anya na-eme ka ọ dị ma onwekwa onye letara anyị echeta anyị epromotu anyị ka anyị amali nke anyị na-eme na ele anyị si do kene anyị ekene ka anyị wee lie iredo ndụ mana anyị ghara eluzu hope na anyị ya na-eme maka na okuchi anyị kpọrọ anyị wee si biko nụ na olili edu n'ụlọ na mụ nwa na-enye gị bụ unu bụ ndị ichie na chinu nni nkene unu na ezumezu mmụọ ma ndị nọ n'obu anyị ma ndị anyị lụrụ ọrụ anyị ma-enye unu nni unu lie nni wee kene unu na nya bụ iwu unu mere n'arọ nya bụ ichie Osinachi Ibekwe a na-eli akụ a na-abịa na ọ na-enyekwa unu nni ọ na-enye gị bụ chie nni Ifeọma Obi kwee ọ na-enye gị nni na-enye ezumezu gị na ya na-abọghị nni ma ndị si be nna ya na ikwu nne na ikwu nne na ikwu nne nna tupu unu lie nni tata na ọ na-ekene unu ekene na iwe niile bụ challenges niile kwuchitelie ụzọ o nwere nke ọ bụla ego na ọ na-eme ya n'aka ya na-eme ya na-aga wee na-ayọzi unu n'elu ụlọ ọnụnwa ọ na-alụ n'elu ụlọ ọnụnwa ọ na-alụ foundation ụlọ ọ ga-eme foundation lụọ ụlọ ọ na-akwụrụ na bie iwesọrụ mmadụ ya ji gwọwa ọgwụ iwesọrụ bebe ndị amoosu ha ji edara amoosu iwesọrụ ndị ajọ ibe ha ji ekwuchiwe ụzọ onye ka anyị ji bịa n'oriri so onye bụ ajọ nwoke ajọ nwaanyị ọ nwaanyị a na-anụ anụ ọwa ọkpụ ọwa ikwu ọwa ibe osi na be na osi ikwu nne ọ bụ ndị enyi kanya ike ọbụla bụ esi na wee sị na ya bụ Osinachi Ibekwe na foundation ọ yi ame nke o mere ga o gbowego aja ngwurugbuo fensị gbafuo mmiri ọ na-atakachaba anya wee bajere na gbe ome nke abụ n'anya ba si anya ka enyo elu o si akpata ego ma ọ ka egbuchiri ya a si onye aṅụọ mmiri gbuo mmadụ aghara agbaghị agbaghị anyị si na 2025 a ga-aba na ya bụ Osinachi Ibekwe ga-aba na bie ọnya bụ izu ya na unu bụ ndị ichie maka ọ ghara esi n'ezi na-abịa na-eme ndị ichie ọlụ obu osi n'ezi na-abịa na-eru ndị ichie ma ọ si na obu ọrụ akụ wee na-abịa na-eme unu bụ ndị ichie ọ iwe lụrụ alụ ka ọ bụ so n'unu ya weta ego ebe ọ bụ na ego esi na ego bịara pounds and dollars euros Dutch mark babịa ụmụala ebe ego jedere unu wetara ya bụ arọ ọnwa anụ ha ga-aba ka anyị jee na obu eje zọọ ọkpa ṅụọ mmịa n'ebe ahụ ka a wee gbufuo ana wafuru unu ndị ichie ọjị ṅụọ ọṅụ etire blọkụ na ana ndị etire blọkụ na ana a ga-etiri onye n'isi a na-eti geti ọkwụrụ n'ezi ọibe anyị kwuru ọlụlụ onye ụmụ ya wee soli ya nataba ụlọ nata na be nnaba bịa bụ be nnaba a na-eje obodo oyibo ba na-anata ọ ghara abụ onye ya ekechi ike okike okechi ike iki atọ n'ezi mba na ọ bụ ụmụ ya ahụ ya anata na be nna na nne ise bịa zụọ ọkpa solu bụ be nna solu na-edozi obodo so na-edozi ngwulu n'ọnya ka anyị na-ayọ unu ihe ndị uwe ebumnobi ya bụ Osinachi Ibekwe ọ na-ayọ unu a sị m unu bụ oriri ka umezuoli enye ọlụlụ ka imezuoli enye ọbịa chi mmiri chi a sị ka imezuoli enye ezumezu oriri ike na ebuka ọbụla Osinachi Ibekwe gboro unu mezuoli ndị ihe uwe ya unu bịa mezuoli enye anọ ya bụ ọwa anyị na-agọ tata o nwekwe ka mmadụ ya kpechecha ekpere okpetechi ihe niile ọ chọrọ anyị sị na o nwere ihe ndị kacha anụ mkpa n'obi ya unu ji emezuoli enye unu ya edutekweli onye nke ịbụọ onye nke ya anọkwa na mgbadata anyị ya bụ oje chee bata onye ahụ na-esi nri na-enye na-eli nri ma ya na na-elizi ọghọlị a sị na ọnya ka anyị na-agọ n'ọgọ mụ nwa na onwe m na-ayọ unu ya agọzikwu ngọzi ezinụlọ anyị na-ekwu okwu ewe ezinụlọ dị mma unu ya agọzi na ọmụmụ nwoke gọzie na ọmụmụ nwaanyị anyị sị na oge elugo na nwere anaghịzi eche anyị sị ka unu meelu mie nketa nke echi na ire anyị na-ayọ unu ama unu gọzie anyị ya enwe ikirikịta ọkpa nwee nnukwu ọkpa anyị ya na-atọ atọ anyị ara anwụchu anyị wee na-ayọzi unu si unu biko nụ ma ndị anyị lotere ma ndị anyị elotere ọ bịa na mmezu n'aba Chukwu na ọdịnala na ndị oriri na ọra mmụọ niile
asị ka ọgbọ soro ọbụla ise edo ka anyị ji asị ka unu dozie ọbụla mebiri ise n'ode n'ugwu ọ wee dola anyị o ise ka o bido n'ọnwa mbụ ise ibido arọ wee dobe ise asị na nke ewu ngwụcha arọ ọnụ ụzụ nkeji na one na one ka anyị bụ arọ ọbụ asị na odobe edo ise ihe mebiri emebi na-edozi gị ise maka gịnị na n'ime arọ ọnụnwa ka anyị nọ mee foundation ụlọ elu mee foundation ụlọ elu lụta shop bụ landlord n'ime arọ anyị bụrụ landlord n'ime arọ aje na ụlọ nke nna anyị na-ala ụlọ elu anyị na ya na-abịa eme kịta abụọ nne ezigbote ụlọ elu akwụgolu nke nna anyị anyị akpaghị aka onye pụta ọ na-etisọ mkpu ọ n'ime arọ ọ bụrụ ọ na-arụ ọzọ iwu gị wee na-ayọzi unu na arọ nke a ga-aba ka anyị akwa nna anyị ka anyị manụ anyị ewefugo owuke ogwu bela anyị na arọ nke a ga-abụ akwacha nna anyị ọ na-eme anyị ume ibe gbasara nwaanyị enwe onye ya na-etolu maọbụ unu n'anya na-abụ na ọ na nwunye mmiri m na-emekwa jos mmadụ ka na-ego ọkwa eju adọkọka eliwe ogo nwaanyị akele agụ ịghọta ọkwa oge ogwu ndị mmiri na-emekwa elizi obe nwaanyị asị dị iche ya adụ wee sị biko nụ n'onye ka anyị na-ekwu onye Igbo ahụ ka anyị na-ekwu okwu ka ụlọ gbaa anya ọzọ n'ọhụ ka anyị na-ekwu n'isi eze nwaanyị ugogbe oyibo unu gọzie nye onye Igbo nke ya a na-ekwu okwu ka ụlọ gbaa anya ọzọ gọzie anya na ọmụmụ ọkwanye aka anyị na-ekwu ogwu anaghị adụ mmadụ n'okwu ugboro ịtọ mbụ kedu ka Igbo si atụ ya na ojele mbụ eje Igbo n'ihe na-abụ olu na nke ịtọ a sị na nke ịtọ ka ọ ga-atọ nke ịtọ ka a ga-abụkwa n'isi ya ga-abụ ibe dị mma onye ọbụla nọchiri ụzọ ụnụ wụrụ na bịa na onye anyị anaghị eji nke mmadụ ọrụ mma anyị na-alụ anyị alụkwa ya nka lụta ebe dị mma anyị ara alụgbu nwoke anyị ara alụgbu nwaanyị ma nwoke bịa ka ọ lụgbu anyị unu gbuo onye ahụ si na ọya edo adowe m na eke adowe m na oye adowe m na ala adowe m na akwụ ọdụ mma megara anyị na eke ya megara anyị na oyi ya megara na anyị na akwụ ya megara na anyị na kwuo anyị si ya ndụ na-arụ ike isi nna anyị ndụ ya ga-adụo ọ ga-eri ụlọ agbụgbọ taa ara anwụchu wofuni ọya isi ụmụ nwanne m ndị nwaanyị wofunu anya ọra anya mabana na ụkwụ bataba n'ụlọ ezigbo di ezigbo nwa nwoke bụ ụmụ nwanne m nwoke ezigbo nwaanyị ezigbo nwa ndị ụmụgolo amụ ihe ji azụ ụmụaka n'ọnwa anyị nwa na onwe anyị ka ga-anụ anyị ga-amụ onye ka anyị na-ekwu ka unu weta ya n'ọnya ka m ji jide ọjị wee sị na ọjị nji n'aka bụ ọjị ụda ọjị bụ na anyị ọjị nrata oke wee sị biko nụ taa na ọjị n'otu anyị taa n'ibe na-aba Chukwu na ọdịnala ọra mmanya na osinachi ibekwe ọlụlụ ọbịachi asị unu bịara n'oke n'ọnya bụ ọjị ka anyị ji wee sị anyị si onye si na nke anyị na-eme abụrụ ya onye ahụ tinye isi ka o wee nwee isi o si na anyị ga-abụ n'anya onye anya o jebela anyị aja ije ụkwụ tị ya n'ije wee gwabara anyị si na aja anyị si na ba ga-atọ n'ọgwụ anyị na-akpata ego anyị ga-akpatakwa ego nye bebelie alụba n'ọnụ oyibe anyị kwuru mana nke ọbụla ọ na-eme anyị bụ awụcha oyibe anyị kwuru onye ka a ji ama na anyị nwere oke ọgwụ anyị nwere uwe maka ọgwụ ọbụla bala oriri ala ugo wee si n'aka njijide ọjị wee na-awafu ọjị si na ọjị wee ọjị ikpeazụ na-arụ anyị si ka anyị na-agbawa ọjị ka anyị na-agbasa ajọ obu ndị amoosu ajọ obu ndị ajọ mmadụ anyị bụ isi ike na ọ ga-ana ka agbasa anya ụbịam ka ọ gbasaa ụkpaka fụọ na ndụ anyị na ezinụlọ anyị anyị abụ ndị eji amatụ agụụ anya na-agụ anyị n'ihe dị mma mmadụ ara abụ anyị ajọ mma ara abụ anyị baghị akwa bụ ụmụ nwanne anyị ibe ike iri ibido ya achala anyị ọ ya achala ụmụnne anyị ọ ga-achala ụmụ nwadị na ndị ọgọ
ebe anyị arụ ọgọ ọ ya chalụ ndị ọgọ anyị n'ọnya ka anyị na-agọ ibe anya ya kwa dị n'ezi mgbe agụụ na-agụ ezi eji anaghị na-abụla anyị isi ije wee si n'ọka anyị kwuru na eke gụọ ya n'oye gụọ ya na ala gụọ ya na nkwụ anyị gọkwuru n'isi onye ọbụla ndị ọbụla ibe anyị na-eme n'anya ka ọ gaziela onye ọbụla anyị si na ọbụla esola ọbụla eno anyị si na anyị atọ ọjị tatị ndụ tatị arụ ike tatị ire akwa onye bụ ọjị ka anyị ji anyị si ile ọjị ka anyị ga-enye unu anyị na-enye unu ile ọjị anyị bụ ile ọma na onye ka ọ ga-abụ ile mmanụ ahụ anyị si na ile ọma ka ọ ga-abụ na ile ọma ka anyị bịara kpe ile mmanụ ahụ ka ọ ga-abụla anyị nwoke bụrụ anyị n'anya onye na-agụ anyị n'anya ihe nyekwela anyị aka anyị chọrọ ndị akụlụrụ ọchụji anyị ya ama aba egbu anyị egbu onye sile na akwa anyị ara isi mma adana na nke onye esi na akwa anyị ara isi nke onye anyị ya ichuchu esi na nke anyị na-eme nwere isi na onye ya etinye isi anyị nọ n'ebe belugebe nke si ibi ebe ya abụkwa n'osisi ọbịa ọwọzi nkwụkwa anya na onye abụ n'osisi ọbịa maka na nkwụkwa anya ọchọ na owu kụlụkwana mpi efuchikwe ọbịanyiterikwe na-akpa alụ ọ na-akpa n'ọnya bụ n'osisi ọbịa wee bụ ka ọ na-adụ ebe bịara mgbe ọ bụ ụtụtụ eri aṅasị eyiko eri aṅasị ọ bụrụ ebe ọ bịara nkwe niile erosi site n'elu ọ bụ ike ọhịa ọdana na bamunda triangle ọ bụrụ ngwụcha wee tibikonu YC Resi achịkwa unu bịara Atlantic Ocean ise Bamunda unu bịa seas rivers achịkwa unu bịa sana ike ọbụla ya bere oriri achịkwa unu bịa kelee oke niile ọma ka anyị bịara anyị ile ọma ekpecha ya ka unu mee gosi anyị ka unu gbughee ụzọ agaghị oru ka a na-ekwu okwu ego orimiri anaghị ata ata wee si na-eme ya ndụ na-arụ ike ọile ọjị mbanye bụ ile ọjị gbawa nke anyị si n'ọnya bụ ọjị ka anyị na-awụ si kedu nwekwelu n'uchi ya bụ na udo obido na ya bụ ekpere anyị na-agwa anyị ọ gịwụ nnukwu nwaanyị ọgịwo agbara nwaanyị agba ngada asa dị okwu ọ gịwụ ichie nwaanyị anyị si na anyị kenere gị anya bụ iwe ọma na ọ ga-atị anyị n'ọkpa isi ọma ahụ ya kee n'ọkpa anya chere nke gị etinyekwa na ọjị n'iwe anyị yọ n'ile ọma n'ọdụ n'igugu ka ọ ga-abụ chere ngwa chere nke gị kama soro chere anyị ekene unu n'ọnya bụ ivu ụbụ aka nwata wọbịa anyị bịa ka obi anyị jiriwe ogu anyị jiriwe ọgbọ anyị jiriwe emere ngene anyị jiriwe ogu anyị jiriwe ọgbọ anyị jiriwe emere ngene wawụ ndị ilo wawụ ndị amụsụ wawụ ndị amaka anyị rewa agụta anyị ebe anyị kwuru wee lewe ya asị dị mma ịdị mma ahụ ka anyị na-ekwu okwu anyị si ọma bịaba anyị jiri ejerela onwe ya anyị si a na-eri akwa na-abịa o si na chi ibekwe o jiri ndị ili ogu o jiri ọgbọ o jiri omere ngene n'aka ọdụ mma ka anyị na-eme ekene m na achị n'ogu ka anyị ji wetụ na ọ ga-adụrụ anyị na mma iwe ọma ka anyị na-ekwu okwu na anya ka anyị ji ama ogu ajọ iwe ọbụla ka o jebela onwe mete ka o buru ọbịa ihe gbuo anyị gbuo onwe otu agba n'anyị ọ ga-adụrụ ụmụ nwanne anyị na mma ọ ga-adụrụ ikwu na ibe anyị na mma ọ ga-adụrụ ndị anyị na-alụlụ nkeji na one na one ebe ọlụ anyị ga-eso nwe ọnwụ ajọ iwe ka anyị na-amachi anyị si iwe ọma ka anyị na-ekwu ya bịara iwe dị mma bịarala anyị na ka anyị na-ekwu
more progress ọ ibe anyị na-ekwu more life anọ ibe anyị na-ekwu more money ọ ego ka eji were eme ndụ adị unu mezuola anyị ihe webu n'obu anyị ọmụmụ na ụba ezigbo nwaanyị ezigbo nwa onye ka anyị na-ekwu okwu ya isi ụmụ nwa dị ya na m ọ ga-adụlụba na mma isi ndị nna m ochie a sị na ọ ga-adụ nna ochie nna m ọ ga-adụcha alụba na mma o ndị anyị lụgoro ọrụ ọ ga-adụlụba na mma ndị anyị ka ga-alụlụ ọrụ ọ ga-adụlụ unu na mma anyị sị na onye bụ ogu ka anyị ji ọgbọ wee sị na obu aka nwata bụ ọbụ ya anyị sị na ọ ka anyị kwuru aji ibe gbaa leta na ejiri abụọ ọgaranya nọ na ọgbọ ka anyị na-eje ọgbọ ka anyị kwuru ọgbọ ka o ji ya dị anyị si nọ na abụ Osinachi Ibekwe wee na-eli akwa akwa na-abịa anyị si ndị ajọ mmadụ ndị ajọ mmụọ ndị omebe machi ekwe na anyị si na baghara ahụ ya anya na o jiliwa ogu ji eluwa ọgbọ iwe ọ na-eme ya na-aga iwe ọlụ ya ga na-aga otu aghara agbụ ya ọya ka a ewefulie nwoke ga na-abịa ya n'anya nwaanyị ya na-abịa ya n'anya otu aghara agbụ ya otu mma aghara agbụ otu mmadụ aghara agbụ ya a sị gị wee eze nwaanyị orimilie ọbịachi gịnị agha atọ ụtọ dị na nwunye anyị kenekwara iwu na ozi na-ezi na elu isi eje iji gwa egosi ya n'anya na mmụọ dị anyị sị na anyị kenere nne maka na awụrọ nke onye amụma gwa m nọ na ọ na-arụ ya n'anya na o ji kweta na iwe a na-ekwu na iwe emele eme ka ọrụ a si bido tata gị na agha atọba ụtọ ya bụ ile ọma nwụ na ọbịago kpee nye wee kpọkuo gị bụ ọlụlụ wori na ibenna a sị gị tinye aka n'ọnwa gị amezuola ebumnobi ya ndị ihe uwe Osinachi a sị unu bịawo onye chelie mma kpụ ya iru onye chelie ọdịda bụ nke onye ahụ ojiji ya na ya abụli ya iru ọma onye ya abụli ya iru ọma anyị si ụlọ ọ na-akwado ịlụ ọ tinyegoro aka na ọ ga-alụchichi alụlụ onye n'isi arụ ọnụ ha ga-aba na ọ ga-alụchi ya ibele ga-abụ nke ndị ile ọ ga-ebupụ ya obu na arụ ike bụ onye na ndụ ụmụ ya ga-abatakwa na ya alụcha anya ọ ga-alụwa ọzọ ebe anyị gọrọ n'ọbụ anyị si ibe ndị ọzọ bụ ibe dị anụ n'obu bụ ibe ndụ nke anyị enwe elotere tinye anyị si na ọ ga-abịa na mmezu ọ bịa ya egbu ya egbu onwe n'ọibe anyị kwuru anyị si na-ejiri ọnụ eti azụ n'oge anyị si na aka anyị kwuru ka ọ ga-adịla oge arụ nkwụ anyị si n'ogu na ọbụ onye bụ eze nwaanyị Igbo Igbo na ọdụgoli ya na mma ihe ọka n'ogu ihe ọ yọrọ unugbu ndị oriri gị wee ọbịbịa a sị na n'ihi emezuli ya gị wee ọbịa na nke na-akpakọ oriri ukwu obenna ya a sị na n'ihi emezuli ya na-ezu oriri ebe ọ gbanyere ọrụ ime ọka unu mezuoli ya anyị sị na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide ele anyị sị ka unu mezuoli ya ka o kwuru ihe lebụ nke ndị ilu n'ọka anyị gọrọ n'isi mmadụ ka nwaanyị na ọ ga-adụli ya na mma adụli ibe anyị Chukwu Okonkwo na mma anyị si na anyị kenele unu onye bụ ivu ka anyị ivu onye bụ ivu ka anyị ivu evu m ivu nke m vudo nke ya bụ ọga anyị bụ Osinachi Ibekwe ya bụ ugogbe oyibo vu ivu nke a wee sị na ọka anyị chụọ aja mmechi arọ ya bụ aja anyị na-achụ ka unu wuo orimiri ka unu nụlụ ekpere anyị o mezuonu ka anyị yọlụ mezuonu ka anyị yọlụ mezuonu ka anyị yọlụ mezuonu ka anyị si yoo n'ọyịrị anyị na-agọ n'ọgbọ ka o wee dụrụ anyị mma o dụrụ ndị na-eso anyị n'azụ ajọ iwe akpọ n'anya iru iwe dị mma kpọrọ anyị iru iwe ọma lụrụ anyị aka ajọ iwe gbaa leta uchu agba n'anyị nse ka abịa n'ala anyị okwu na ụka na nke onye na-eme ya ma ọ dị ekonye ụmụ anyị ji ama emebineri anyị anyị awụ nnekwute anyị amụsụ ara egbochie mgbaghara egbochie society nwoke na nwaanyị ara egbochie occultic women and the men ama mbụ ọkụ ama mgbochie anyị si n'ọnya ka anyị ji wee kwuru na orimiri na-ayọ si na orimiri ka eji wele asị elu inye ọdụ ọcha
ajọ omume anyị aghara avụ ekpele adụrụ ọcha anyị aghara avụ ekpele a sị ka unu mezuo onye ọ dụrụ ọcha anya bụ Osinachi Ibekwe aghara avụ ekpele amara emi aghara avụ ekpele a sị ka unu mezuo olie iwe bụ ebumnobi wee sị na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dị ile ajọ omume ugogbe oyibo aghara avụ ekpele adụrụ ọchị aghara avụ ekpele a sị ka anyị kwuru ka ọ ga-adụ n'aba Chukwu na ọdịnala na ndị oriri anyị sị ka ọgbọ solu na ọgbọ lee nụ anyị sị ka anyị kwuru ka ọ ga-adụ n'Eke n'ọ ka ọ ga-adụ n'Oye n'ọ ka ọ ga-adụ na Agwa n'ọ ka ọ ga-adụ na Nkwụ ihe dị mma meela anyị n'aba Chukwu na ọdịnala anyị sị ka anyị jee ruo na-abịa ebe anyị si na anyị ekene unu ọgbọ ga-esoro ọgbọ leenụ anyị si ka ọ gazie nụ ọ leenụ n'ọgbọ onye ọ ga-azụrụ ahịa nwanne na ọbụla azụrụ ahịa ọka o mere anyị so ọgbọ soro ọgbọ ugogbe oyibo gịnị dị n'enye ugogbe oyibo ka ọ na-aga ugogbe dọla gịnị Ai wow.